Ineme mmoye waje no kwa nekirego. Ineme mmoye waje no kwa nenenego. Ineme mmoye waje no kwa na kwado. Oyo oh oh oh. Oyo oh oh oh. Oyo ah ah ah. Oyo oh oh. Oye nebe magiri ngoro. Oye nebe ntokiri ngoro. Oye nebe matisikwe kike. Oye nebe mmadisi edike. Oye nebe mmadiri ngore. Oye nebe ntokiri ngore. Oyo oh oh oh. Oyo oh oh oh. Oyo Oyo obodo ati ejisikwa ekike. Oyo oh oh oh. Oyo oh oh oh. Oyo oh oh oh. Oyo ah ah ah. Oyo sinakaraka. Igbo na ya ugwe
ọmụ abụọ nnukwu ka onye akụla egwu ahụ na ha ekiri na TV kịta eji m ohere a wee na-ekene ihe niile nyere m aka itinye fim bụ na fim a si njedebe. Ana m ekene ma dancers, ekene producer m bụ Chimaroke Akubua maka na o nyere aka nnukwu. Otu onye aka na-ekenekwa maketa mbụ onye nke gofere US na ya ga-emerịrị ka anụ asụsụ ma maka otego na-asụkwa ihe ahụ mana ụfọdụ adamata ihe na-ekwu mana ana m site ya ebe ọ nọrọ ya bụ na-asụ obodo abụ Junior wee sị m mba na okwu a na-ekwu kwesịrị ka ọ pụta na teepu. Na m ekene ebe obodo ọ bụ na-ajụ m ihe gbasara Ogbu Onede bụ nwata nwaanyị be anyị eji na-adịcha dịka ya bụ ọmụme mana nwaanyị ahụ na-akwụ ụzọ mgbe gboo na-agbanyeghị kwenyere ka azụ ya dị onye bụ ihe ntọkọta mgbe ọ mụpụtara n'ahịa ọ na-akwụsị Ogbu Onede ije na-ezite mba
ya mere m jiri ego ogwu Ogbonede maka eziokwu ọtụtụ agụgo maka Ogbonede mana ụgbọ mmadụ rere nwụsị ka okuzie na ada ga-eti akara iji mara akara nka Chineke nyere onye bụ ọ chọọ ka ọ gwufute ọdịshi akụrụ ị na-egwufute n'agbanyeghị na eze adịghị Ogbonede mana afọ ekwe ha agwụ maka na egwu ọkụrụ bara uru ọ na-agụ egwu akpa mgbe agha na-akwado onye ọsịgịrị onye na-enwe kwalite ma onye na-enweghị nnata dị abụrụ wee megidezie ya agha nwere bịa ọ bụrụ na ihe ahụ o kwuru eche wee ọ maka mụ na ọrụ enwere m ihe ọzọ m na-agụ m ihe m na abụ mpanedi onye na-agụ egwu kwesịrị inwe ihe ọ na-eme ọ ga-abụ ọrụsi ebe ahụ enye ụmụaka nne na-ekelebere m na-asị n'obodo abụ maka ị na-atụ m ihe nje ekelere na-asị ndị ekwugo maka na-asị bụ na na-asị bụ onye na-egwupụta egwu ndị nka na-egwupụta egwu ndị ọzọ ewepụta egwu ọzọ egwupụta bụrụ ewelu mmụọ ime ka onye egwu Chineke bụrụ maka ya mere m ji ekele maka na-asị obodo abụchi wee na-asị mmadụ niile jekweje egolu na egwu m ahụ maka na ihe m soro ebe a bụkwa asụsụ ndị Igbo niile asụsụ ndị nkanụ ndị asụsụ ndị nkanụ maka njisi asụsụ ndị nkanụ ebe ahụ abụrụkwa na asụsụ ndị ọzọ adịghị mma asụsụ ndị mmadụ niile dịka gọvanọ na-adị mma ọ bụrụ na ihe ngụrụ na ịnụ ha otu echite ya adịghị mma jegotie maka na ndị Enugu steeti niile maka esi ete egwu ndị na-akpọkwara Enugu steeti na-ara ete egwu so ndị niile pụtara ya tinye aka bụrụ Enugu ihe na-epromotkwa ihe ahụ bụ omenala maka na amam mgbe ochie ka m jikwa na nje agụ egwu mgbe a na-egwu efu mana nkịta ọtụtụ adịghị ekwuzi ụmụ ihe ahụ abụrụ ihe ọjọọ ụfọdụ pụtara sị gị na omenala bụ ihe ọjọọ na omenala bụ ihe ọjọọ tinye ebere Igbo nnọọ ihe ọjọọ ewere ndị nke bụ ihe ọjọọ ịgọrọ arụsị na ikpere ihe ndị na-enweghị isi mana ọ bụkwara ihe gbasara egwu a bụrụ ihe ọjọọ maka isi na ọsọsọ na omenala ama ndị ịma na ịma na-asụzikwe sentral ịma na-asụ asụsụ nke gị n'ala Igbo maka onye ọbụla obodo ọbụla nwere asụsụ eji mara ịma asụ asụsụ gị na ihe ị ga na-asụzi abụrụ so oyibo so mmadụ niile ga anọ tinye n'aka biko ka afọ na ya dị national mbọdị ahụ It's not been easy all through the shooting of this musical album. It's a way of promoting our culture. Action. Come on. Oh, wait, idiot. Oh, wait, go. Oh, wait. Okorobịa ọkụ na-anọ o jewe abụ ka ọ na-agba ya ejewe ebe a igwe